you happiness. True friends are like precious gems. They listen, support, and share in our joys and sorrows. Ụmụnne m ndị Being Igbo, able to express your ọ opinions na-afụgo na asị and na feelings with Mazi UC ọkụkọ ga-abụ is a oke na-esi true n'eju. blessing. Na agadi Remember, nwaanyị anaghị genuine aka nka na-egbu friendships ụmụ abụọ. are built on Ụnụ naanị ụnụ trust, afụ na akpụ ka anyị chọrọ ka anyị mere ka anyị sụa. Onye ọbụla bụ onye Igbo ma ihe a na-akpọ akpụ. Nke a agago through process. Ọ ka adịgo gịnị ka a sụwa ya. Ihe a bụ akpụ Igbo. Onye ọbụla bụ onye Igbo na-eri akpụ. Ịghọtago a ihe eji wee zụọ anyị n'ogbe. Anyị batakwa n'ogbe sị ka anyị mee gịnị? Ka anyị nyerekwanụ mama anyị aka. Ka anyị nyerekwa mama anyị aka. Onye ọbụla ma onye mbụ mana n'ebe a bụ akpụ pendọf. So o nwere ndị na-abịa agụrụ agụrụ ya bụ asụcha ya. O nwere ndị na-abịa agụrụ agụrụ ọrụ ha na final stage nke anyị ji eme gịnị eri n'ọnụ. So o nwere ndị na-abịa agụrụ ya. Ụnụ naanị ụnụ afụkwa nke nke atọ bụ ha atọ. Ya nso ka hapụ ya. Nke ha bụ akpa akpụ. Akpa akpụ nke atọ bụ ha atọ. Mana nke ha ka anyị ga-eme gịnị? Ka anyị ga-asụ n'ụtụtụ. So, kedu ka isi were enyere nne na nna gị aka? Biko nwanne m nwoke, nwanne m nwaanyị, ignorance is not an excuse in the court of law. Ọ bụgoro na itogo dị mkpa tụọ agbọghọ, always n'anya ya sef, nyere nne na nna ha aka. Mata amata na ihe onye ji wee tụnyere onye ka eji eji wee tụnyere ya. Business ọbụla mpa gị maọbụ mma gị na-eme, always learn from them. At least ọ ga-enyere gị aka. Akụkụ ndị ụmụ nwaanyị ndị ọgwụgwụ oge na n'anya n'anya n'anya. Akụkụ ụmụ nwaanyị ndị ọgwụgwụ oge, nwanne m, ọkụkọ na-akpa nne anya mfe akọ na ya mara ama na ịbụ onye Igbo. Ya bụ ihe nwere ike inyere gị aka n'ọdịnihu. Business ọbụla ị na-eme, ọsọkwa na bụrụ na ị na-awụ akwụ, na ị na-agba ahịa agbachi, ịghọtago, jisi ike. Ọ bụrụ na ị na-arụ ọrụ job, na ị na-arụ ọrụ mmesi, ọrụ ọbụla dị iche iche, na ị na-azụ ahịa maọbụ na ị na-arụ ọrụ, jisi ike. Onwe ebe ọ dị izi ụnọ n'anya, ebe niile na-agba hara hara hara, onweghị onye a ga-akọsara. Mana nke ha ị na-eme iji were enweta ego dị ezi mma na gaziere gị. Nke ka mma na-eme were enweta ego. Ee, anyị nwabụ ndị Igbo alụbụghị ndị na-anọ nkịtị. Chi ọbụla kwuru onye Igbo ọbụla ga-achọ ihe ọ ga-eme. So ihe ị nwere ike imedowe mbụ ifife ozi a kaba arụ, tụsakwa ya ka ụmụnna anyị sonye mụta ihe ga-enyere ndụ ha aka. Echefuna ịga na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri. Cheta na anụ taa karịa eze bụkwa na ya bụ na eze na-achị ọfụma. A sịkwa m onye ahụ na ngwụ na nke bụ nkwụ na na-abịa. Ụmụnne m ndị Igbo, ka emesịa.